anyị abịa ekene m unu. Onye a bụ ada m nwaanyị ọdụ afọ 13 13. Unu esi nri niile unu ga-afụ ka o si sie nri a ọsọ ọsọ ngwala ngwa bupụta ka ụmụ nwanne isi nsi ọdụ afọ 5 ka o ji enyere m aka na-esi na-arụ ọmakwa esi nri ndị Igbo niile ma nke foreign nke ka njọsi bụ nri foreign o jene netecha ya na YouTube ọ bịa siela anyị na-anya ka unu fụ ka o si sie ya. Ndeewo unu dara nke ị na-emekwa nke nne isi na ogene ka ị na-emekwa nne anyị shiche anụ steak so mbido kọtụ ya na kọtụ ya kirikiri ka ọ baa n'ime meat pie anyị na-achụ. Ọ sị na ọ na-akọ otu ya kirikiri ka o weli eme meat pie nekwa anụ nwa ka ezi anụ nwa ka ọ kọtụ ya ngwanụ na-eme. So Adanna ibidogo mere iwu ọkụbago na ya anyị na-ebido mmedo ya anyị ejiri tie iwe sọs anyị jiri mee. Wow, jisi ike o. Sọs nwa bụ nke Adaobi. Anyị emechigo sọs anyị ji potato carrot ihe na anụ steak wee shie nye na obere tikino so anyị eji ebe yuzo wee tinye n'ime ebe. Adanna ndewo. Wow, Adanna na-emezi All eyes on you. Offenders to attend and listen to the sentencing because if they don't, they can be found in contempt of court. Ọ na-eme nke ka o smooth Adaobi adọgbu iwe gokwa iwe nwanyị Chineke segodi ka anyị nene umechie nye wow nne anyị emetugo na anyị echiri ka o mechezie ihe anyị tụchego unu anyị ata anya. Wow, ndewo nne nọkwa n'ọrụ nne m chai nwa agbakwa eme iwe nekwe na anya ka o si eme iwe nekene anya nne ndewo Chineke nna ịbụkwa prọfeshọnal ọgụ mechie iwe wee nekene ka isi mechie enye nekene ka isi wee rolu tie enye wọk chọnit chai ị na-amụtakwa ihe ji nekwe nke o metego ofu ngwa jisi ike mere ndewo mama. Wow, ọ ga-egokwe no meat pie anyị eghego Adaobi ngwa bido serve n'ishichego kwụọ n'aka boys boys oye egokwe no kwụọlụ na Adaobi aka chai Adaobi na-eme ọfụma o ịkwala ihe o si ịkwala ihe Adaobi si na gịnị me nri iru ọkụ ihe eche n'obe ọkụ cheliko ị na-ewenyizi nri gị enu oke nwa ọbụbere ewenyikwe nke elu mee n'aka ndị Igbo kwenụ n'aka welenu meat pie kwe n'aka ka ndị Igbo o nwere ka ndị Igbo si ekwe n'aka ọ na-eme 1 2 3 ewenye ya enu ngwa mee nie 1 2 3 wenyezie enu ụmụazị nri gị dị ọkụ ihe echenu ka ọ jụọ oyi papa ọ ga-ete aka ngwa ka m bịa ka m mụọ onye ọnụ ka m were iwe kuo onye ọ jụọ oyi ọsọ yes Adaobi kọtụ ọlị anya nke onye yes kọtụ ọlị anya
Kambia ka mma bia vo nyo. From there. Okay, Ngadu obi wo mutamo. Chai, adanna ne mofu. Chai.